Iga gwaba n'onye meje go bata. Ka December mbogale, December ọzọ na-abịa. O wonde gbal moto last year. O kwande ga wa this year. Onda. Na juo chiko. Bikono before until egwu aga n'iru engineer start recording. Achọrọ m given no na the documentary. Kedu onye bụ chairman in occasion no? Onye bụ chairman? O nwere ka agwa onwe bụ chairman. Onda. Arụ obuto ego. Onye asụọ na poki enelu manya. Onwe bụrụ na ọ dị ka ọ ga-ebu chairman. Ọchịọra nna ebirigbo isi gwelugo letu ugoro onye na-poki ọchịọra onye na-achịọra na ọ dị ewu onye na-achịọra na ọ dị akpọ oke ọchịọra ọ na-akpọ oke Ọgọstụ 7 mụ na ndị egwu m nọ na Delta maka onye maka nwa oge edo jaake bụ ọga m edezi na oke ka amali onye amụta nwa n'ụwa emese nwa amụta nwụọ edezi na ọja ka mụtara nwa mụta nwa etoluo ka ọnụ ọnwa edulubili onwe jewe n'ọnwa ebighị agbada kedu onye Mesele yaro imana sisi ya eji wabata rota bizi ya nafu so oka batachala onda ese sono isi welugo noa ash nwa egbe jelu mbe natago onye obodo eze nwanne m oje mbe enwe ilo eze nwa nwedezu edezu n'oke ka onye be na-ekọbụ onye mmeta obodo eze abena mi atobodo zobulu onye bene onye mwakpo isi enyi ndị isi ọcha onda ọyọrọ begu ewije ọyọrọ begu ewije eze nwa kedu ibe eji anụ nwanyị ka ọ mụọ nwa ibe eji anụ nwanyị bụ ka ọ mụta nwa ị ga-amụta otu nne gị si mụta gị anagwa azọ daalụ nwanne m Chinedu ike bụghị ugo ọchaka agba Jesse gbagagba eji ezazi
Oya malaru. Oya malaru one dem na na mezi ogu. Jazi. Magbu ewu na tata. Odogu. Jazi one dem. Ijeli police ijesa si okunzo. Ijesi NNATA meligondi loki. Bagabwa. Wandi asele. Unyami aputago. Ebi netela nye chiche. Kwa kwa inu. Kwa sema. Unyami aputago. Ilebu wata. Bagabwa ilebu wata no. Omogo. Unyami geleli. What should be done? Should be done. You will go kerele. Just know what on board. Come move. Can be happy. Makano to kaka. Bagawa. Anye go bata. Osimu bromba go tata. Osimu bromba go tata jazi. Ijomo. Kedisi makite. Oyi tebi. Eji kisi kaho. Anda. Mazenu. Ubo kete. Ebi ya. Dalu wana. Malikania. Yo mojuga. Bia. Mili malugo na we haro. Ono mezi NWA. One me NNATA NWUYE tane. Eze ugili oda wala. Ugili bibia oda wala ego. Biale. Unyami keleli. Omogo. Eze mo catch. Mili malugo na we haro. Mo. Mo gere wali. Mokas negade. Mokas negade. Ije. Mokas negade. Mokas negade. Banda. Ese ugili na madalo oda. Onye Italy koboko n'India. Italy bia. Ena bia ego. Onye Italy bia. Isi welu go n'otugo. Ebunu yazu obi ogo. Nnemulodogu. Nnemulomau. Amuluzu iye li aka nwage. Mama EZE NWA. Dalo. Osulobia ya toka. Uyedo. Edo Jack. Anu kanu. Wena janu. EZE NWA. EZE NWA. EZE NWA negade. Subulile. EZE NWA negade. Ije. EZE NWA negade. Ije. EZE NWA negade. EZE NWA. EZE NWA negade. EZE NWA negade. EZE NWA negade. Ije. EZE NWA negade. Mo. EZE NWA negade. Onda. Dalo one. Amunabo. Double pipe. EZE NWA kedi benge tu onye begi naba. Onye begi kanti yami anegua. Kedi benge tu ha.
Omili Makobu Stanless Abacha. This is no jacket. Obueji Ayabagondo. Munanga Bagondo. First Lady Milima. EZE NWA. Unami Keneli. EZE NWA Galolili EZE NWA. Munoba Ayabagondo. Ibo Munu Chichi na Masage. Ibo Nevivia na Masa. Ibo Naba na Masa. Ibo Nututu. Nanga Belele. Udugu Palmomo. This is no Jackie. Udugu Palmomo. Sporole. Udugu Palmomo. Anda. Wasisi Sisi Enterprises Nigeria Limited na kebeta mazo akajo ibo ayewa na kebeta mazo Wasisi ilu sekerele mongoloma ndo boyo on the 17 no gesili muli Edo Chukwuma Udenze Ice Under Nadwoye Follow Mosas Fossas One touch. Ishi welu gede imeligo ononono amelo ye jalaja Iwe kasiwe na wagi jesile nata Welendo wela risika nata Edesuno okasi akasi Unoba Dalendo Amegu Ewije King of boys Tempo negado Tempo negado Yemuzon Tempo negado Anda Olie Aluchuku where does no that King of boys Take it Aluchuku Wachezelu nunu Agwanwa Onyamina ndegwe nekene Ene no Yugwe mu okolobi aputago no bo Yugwe eze boys Amomambu Obo mego Oye megi amugo nwa Owujego ndi ilogi Wawachu Owujego ndi ilogi Wawachu Owujego ndi ilogi Wamugwaru Anambra Oge wute ndi ilo Oge wute ndi ilo na kibete mazu wako Wachewa na mwa putago Ijele na mwa na soro obo Igwe mu okolobia Kedi wakulu mwage na wa Mwamotu mwanya Shimwanya Mwewa watu Igwe mu boss Cholino vumbosi neto mugwa Angeti elile arro Yuse Stage At Asaba bolu
Kone Jasdon. Oye Jasdon. Muna ndiye gumu na kweli. Obite wawa. Obite wawa. Subodele. Obite wawa. Obite wawa. Obite wawa. Obite wawa dalo wanda. Oye na poki niga tolili nzuogu. Golden son, watch out go. I don't put up more. You go solution. One low, more believe. I will move then with 100,000. You'll be free. Another bar, Maro about 300. Young money, Ogulume, Oyulumo 300. Bewumbos. Tuga boy wangi gulogu. Igulogu mbosa mulo ya gulegu. Aba boy film. Solution nigga de. Solution nigga de. Eseji. Solution nigga de. Solution nigga do, I got joy. Solution nigga do. Solution nigga do. Solution nigga do. Hello. Grava uma tequila. Diga. EZE NWA. Egbeje lumbia natanga. Ojomba wilo. Mwede suno. Oke kama. Edo jake. Obolo momo. Abeno mena nyana mnino. Unamogo Ivana bomo. Mwa. Oye male na boyo chile chichi. Ogili male bidie. First lady. Ngwa malo na mwa ebudi nulia. Igwe mbenu. Onyo mana spasa. Ngwa yoba kabaya lumo. Obeloge kanata zo. Mwe jego mpanata. Uname jego mpanata. Ijombo ena. Isuzu mbo. Etona mbo. Unanugo anyijuru mbo jana. First lady. Unume kene inobodo. Igwe menwe. Igwe. Uboso tita na mi wotele mo mbe no. Igwe mbe nu no rametiti. Odogu na we. Uboso tita na mi nya mo shinkad. Ede na mbo ma. I don't know. Odenigbo. Asidi. Isi gwelu Odenigbo. Odenigbo di so na mo wejegeje ya. Asidi. Abi dalo. Peter no ga derma. Ani wa chugu. Black wa chugu. Odugu na mo wala mo.
Anyi, even if you like what you I'm a Moluchin. Dalo. I don't know the equation. Dalo. Ite gwazeva n'onye mịapụtagowa. Ite gwazeva n'onye mịapụtagowa. Ndị ositọsịlị asịtigo. Daalụ nne m. Ite bụ ite. Onye atụrụ kpete. Daalụ ndị nne. Ndị nne ma amani o. Eze aka nwanne ama aka ugili ọda balabala. Ite ede na mbụ eme amara m onye bụ. Onye ite ede na mbụ eme o. Ite bụ ite mụ na ndị ego m oge n'olili. Kaike n'elu Nduka onye osisi a. Nduka n'obodo. Onye osisi a. Nduka mụ na ndị egwu m keneli. Nduka n'obodo. Obuto aswana poku. Wedo zino zake. NNATA NWUYE. Dalwan ne modogo susa. Onda. I wish once. I got my acquire and give it them as well. Emana Chima Conga Gulsina, Novolona, Palazzo, Violo. I'm gonna go file 50,000. 50,000. And not what I live again. Na tuogo ijogo nata ijogo bada ona du wa chali obi ara mo igbodo obodo mu na ndi egwu mu kano na agbo ai wa chali e mo na tuogo dalo no obele wano du me kanego wedo Okuba nego bagaba Okuba nego Dugu wamoba bagaba onge onda wada ebele wada mnina bonande wada na baya kasio wamoba ni akandi oboy makogali do ba no bi roko onyo waga wata na toki ye obula jonwa onyo we mi keleli jaji simu kelegi ojewe moga jaji simu kelegi ojewe moga jaji simu kelegi Chibike udugu uli
One more than what I live no. What? When you move, the white jelly. Two goes here, one CC. Keduma can one neck Asa bulibu. Ebe yina wala. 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 Under. Oji 100 de mok. Ya wa mi wota. Mboso titanam. Wat ne kasa. Yiyel mu 100,000 cash. Mwagi nyemu 20. Mwagi yel mu 20. Ebe ni yel mu 100 de cash. Mwa nemo te wo 20. Na ke chugo ya. Sisi. Mwe jago bodo janata. Andas. Igwe menu mboso titanam. Iwotelu muzikare. Kodi uboli to yelimi. Igwe menu. Sumudia. Igwe menu. Omogo ne adi. EZE NWA fearless. Odochie fearless. Okujazi. Odogu ni India. Dalwana. Ansi ogomebunam. Akajuoyi. Trophy. Ojika. It's Ojika mawa. Igwe boss. Boss $1. Allergies. No. Where's the iron lead? Where's the iron lead? Keduma kadi ni meme one dogi. Ebu engineer. Madu keji akan. Onye guji bia delta. Onye guji bia delta. Onye guji bia delta. Eje nwa. Onye guji bia delta. Onye guji bia delta. Eje nwa. Onye guji bia delta. Onye guji bia delta. Eje nwa. Onye guji bia delta. Si okomebunam. Onye guji bia delta. Onye guji. Let's go there. Adisi. Dalwan chale.
dị nwachala obi ọrịa daalụ ọ chala ya ga mmanwụ na-atụ ogo ka anyị kere igwe pans oze igwe ezi eme igwe pasụ mmụọ ihe ọma ojii na mmazi mmanwụ gara gị igwe pasụ owo mụ bụ otu ụmụnye amị ezi egwu ndị a na m eji echewu na-agbala ọgụgụ onye akpọla eze nwa wadatu nọ onye akpọla eze nwa wadatu nọ okeke ama onye eme nnata nwanyị unu anụgo n'ọgọst 7 2026 ejechu ujido jezi gbagagba igwe eze mụ gbamgbam jezi ekwego ụnyame nkwa otite nne m dị na 2 days n'oge agbụ ya mma ewu oge agbụ ya mma ewu jezi nwanne m oji ewu emo ọ na-atụrụ m uche ede na mbụ eme ọ nọ na nke ndị oge ha nwekwa ya meburu ogwego m ugbu a otite na m ọ dị na nwa na-eji ọ ga-agwa m ewu ndụ rawa no come open am live Tanzania onu megere gi eze nwa n'onye chimele eze ga-abụ eze udogwu eze nwa ike n'India mmụọ jele obodo natago ijego bata ukwu jije gị iji nata dara nwanne m Odogwu Inepempe. onye ọnụma Tobia nwanne m Tobia ebu Julia ọnụmụ Udenze bịale ọnụmụ ekele gị Tobia daalụ King of boys. ọnụmụ Udenze nwanne echi na-eme nwanne baba Udenze anyị nwaghachi anyị bịaga ọzọ anyị eligwe otite nna m on the 16th ama m na ị ga-abịa iwu ka ọ bụ na ele isi otite nna m on the 16th ote 17 bụ na Delta ụgbọelu ka anyị ga-eli ha n'obi Jasdon on the 18th ibe anyị ezi emu egwu ya nata Delta na Mary Santos anyị nwanne m onye m ịgwara gị ife nji m ọgọ live ash eliri isi gwelu ugo daalụ onye obodo eze nwanne m onye m ịgọrọ n'ihe obibe na-ewute m anyị nwanne m biko chọọ na ntị gị nụrụ ihe ọma otu ezi nwa si isi ka ndụ ọnụ anụ ajụjụ si isi
Kedebenga laro. Under the Ìjọba canopy. mẹ́bẹ̀ẹ́ngà laro wá sísì. Àmàlò ẹbẹ̀ngà èyí ó la. Wọ́n sísì. Under the canopy. Ilé ìjìnlẹ̀ kọ́ náà mẹ́mẹ́. Ọdẹ àjẹ́ àrò. Wọ́n sísì. Wọ́n mọ àrẹ́ni. Wọ́n mọ àrẹ́ni ayé. Mọ́wó ìgbò. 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 Kàìkẹ́ ní ẹni èlòchie statement. Dàlú, wọ́n ẹ̀dá yọ lé. Lóye jí mẹ́lẹ̀ tẹ̀ ká bú ẹsẹ̀ ọmọ ọgọ̀ dàlú. Bẹ́ẹ̀ni ẹ̀ṣẹ̀ ẹ̀ mọ́ ọmọ náà mẹ́. Wọ́n bá ṣìṣì wọ́n débi lásọ̀là. Wọ́n yà mí ẹ̀kẹ́rẹ́ kí odógún ní India. Èyí odógún ní India. Ọjọ́ mẹ́wọ̀n yìí lọ. Yóò mọ Ghana mọ Ebejo state. Onye state man dàlú náà. Lugoshi meleze gamlilos. Eze no de na ka tuna meze. Oye sono na na. Onu mageragi ega bugolibu. Sai. Kaikere soni oba sinachi. Ega bulimu. Ash. Ndigwe mandiagwana. Ndigwe mandiagwana wande mnobu ya butelu nusobu. Nusobu jino kale yalo. Ezo emo korano dalo na. Kaikene ezo emo chodo ne gado. Chodo ne gado korano dalo na. EZE NWA no na NNATA NWUYE. EZE NWA o. Ọkwa ni mụta keji amụta mmadụ. N'ọkwa ni mụta keji amụta nwa o. EZE NWA nwedetu n'ọja akị. Onye mmịata obodo eze. Odogwu n'India. Boko. Egbe jelu mbịa natago. Oje mbe nwilo. Oyi jazi. Kerele mo jazi. Jazi si n'oge agbu ya mee ohuru mo tite dị na nwa n'echi. Fiale si ezu emo. Fiano man. Onye obodo eze nwanne Fiano man. Onye amị aka na gị. Kerele mo jazi. Jazi nwanne mgbagagba. Igwe gbamgbam agwago m ngwa. August 7 narọ 2026. Ọ na-agwa m ya otite dị na nwanne oshi. Na ọ ga-agwa ya mehu àwọn olili otite. Jazi nwanne m ọ dị na mbụ eme. Jazi dị na mbụ eme ọ dị na mbụ eme m. Jazi nwanne m ike agwụ n'aka. Never give up. Chukwu mere gị ije mụ akwa. Ọ ga na-enye gị ike na-eme. Olúwa. Dijinu. Nene-egwu. Nwanne m obugo ko.
Udu magana chimobi abia. Dalo wando. Ede-egwu jigi ya. Mwa buwa. Oh, igidiba. Isi golu obia. Kai kana bele nwai. Eze nwa. Unu magana go. Nwode su no jagi. Ebo jelo mbi na tago. Tata bogo kebi. Ogiji no wa idulu bili. Igidiba. Yabo ojo mbe onwe ilo. Oyi janua. Ebo jelo mbi na tago. Oyi janua. Muna papa ge na do na ma. Enna mutalage munya na de kalazia. Nigide memo ka nwa. Igidiba. Nyakoje bunya me muna ndi egwu mu agbara be ya. Godi ko si adibu adubu. Woko udozi no udozi webu nika udozi muni abo wana uwa baloweli wana chuma webu nika ego udozi no wana kalosa bana so hanlo Igidiba. Kaike nechimika as a robber. One integrity. Uyamina ndiye kuwakalage. Muwe bulegu ya nami. Anebu mo. Anebu. Ẹni ó tó kàkà wà àwọn ẹgbẹ́. Ẹsẹ̀ tí wù bí káràbà. Ẹ̀bẹ̀lẹ̀ wọn mú nà mọ́ ọ̀rọ̀ àgọ́. Ṣìbí kan. Ibi kẹ̀mẹ́ ló yàn mí. Ẹsẹ̀ mẹ́lú mi ẹ̀ tààtà. Ibi jì mọ́ kébu náà rẹ̀. Òbòdó tó lákà wọ̀n lé ní ọdún sórí. Wọ́n bóyá ẹnna ẹ̀kọ́ wò tóní mẹ́kànlá kó yìí wọlúwo dálé wọn nà kó Igidiba adé lílo mọ adé lí èjì ló mọ adé sọ̀rọ̀ yóò mọ tuwu bí ike rọba ẹ̀bẹ̀ ọmọlẹ́wẹ̀ ẹ̀mẹ́lẹ́ mọ́ yìí jùlọ kí ẹ̀mẹ́lẹ́gùn. What do we go now? Chukwuma, what do we go? You should know what time. A belly, bellow, my cow. Unuga dendo. Oh, the sun. Unuga bata worko. Where's the robot? Robot, you can never get a lot. You give a melody one. Under the canopy. Obu ni wo ge sane ro ba e wa me o Maru bol mu wan nya ije lo mo mbala na bu won za to egu Osuro ga agba ma ebi na wa mo ji mu ije lanam Ogo lu street na bala mo Ogwa le to mo nya me wan nya Osuna wa mo ji mu di se oga agba ma Ijela nam Ijele wale chomo ya me wanne nya Osina wom jim disie oga agbo ya me Iye juru ko na me
Like your name, man. What about the good? I don't want to. NNATA NWUYE. Our best goalkeeper. Our best goalkeeper. NNATA. We are mere bulegu. What does he bulegu? I don't know. Mama bulegu. One more person, Obi Odalo, I will not. I'm more Bango. Obi Olomegu, August, the Terror. The one I man. On a more lily. Number little one, a little more. Mr. the Mrs. You do not give a motage. You don't give a motage. Yeah, more and more walking, more walking, more. Yeah, walking come on. I don't want to. Right. More will you go on? I don't know what you want. Get now, walking up where you not walk over. Or by an egua. I would know what it is. The man will lock up one alone. Egu beli je wa ko yi. Egu beli bi ogala. Di ba. Oge do solamo. Do solamo. Oge do solamo kanu. Do solamo. Oge do solamo. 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 Dosonamo, okay, dosonamo, dosonamo, okay, dosonamo, dosonamo. What the bomb will go? Equal Melano, Tiadequa, Ubasina Chito and Oco Special. Equal Melano, I must know no chocolate. I would have wanted also. Number one cocoa now, Macadam, what I know. Who will learn the Meloga? Who will learn the Meloga? Let you walk on. When you 100,000, who will take 100,000 cash? You got a big woman. Over Sinachi, over, Guajan Gasoline. We are Selassie. It's a good deal around. When you have a tiger. Etienne Menaba, Etienne Menaba, Etienne Menaba, Okolomonaro. Because can't What's your side? But up here, how about that Tutti Baja? Tutti Baja, dear, Tutti Baja. Ba, everything. You didn't even go to Lomana. Why would you ever? I don't know them, Legacies, Legacy. That time be the Putanoku. Come 100,000. Ubasila Simonia, Chukwuma Simonia, Chimakonga Simonia, and you beach Simonia. Go! Say go! Oye Koboko na Italian Piambia. Oye Italian Piambia. Oba ye ne go 100,000. Obulu 50 water. Dalo. Baby go. Wedo. Ego di even naga.
onye tara mpịampịa igwe koboko ọ gaghị ego m 100,000 ọ bụrụ 50 gbalụ ya mịọ ihe eziri ka ọ na-eme ike n'obodo oyibo ibe ijiri ka ihe emere ogwu onye nwelu mmadụ ka onye nwere ego onye nwelu mmadụ ka onye nwere ego ogwo na onye ga-ewu ewu ga-ebodo ibe aka onye ga-ewu ewu ga-ebodo ibe aka obodo tola aka nwere ndị ọ dị nso mụnwe bụrụ egwu ya nọ ya isi welu ga-ebịale onye steeti ebịa edo mmanwụ na-agba ga-edochita ibu iji mụọ ga-egbukwa na gị n'ego amala imelu mmadụ ya egbu n'ego nwa steeti daalụ nwanne m ọmọ ga-adị ahụ ahụ ya osiri milion akọrọ ọsọ 1 million wile ka ị ga-ene n'odogwu authentic star money nwa mmụta hụ abaga egwu na-eti taa obere oge ịgbọbị ya onye chọrọ onweli blessed ọrụ Chukwu blessed onye ego bụ eze one integrity nwa gana gị chọdụ nwanne nwa ji obu nwoke a ọka nwa ji obu daalụ onye mmịata onye bụ eze mmụọ bụ isi enyi one integrity mụ na ndị egwu m okerele gị a na-elile mmadụ eli obodo tola ka nwere ndị ọ dị nso aka nna ogwugo ogwu nwasị na ewu jide ọbọ ya akpụ ya mụ ya ga-eti ihe mba ji nọ kpọkọrọ aka nna ogwugo ogwu nwasị na ewu jide ọbọ ga akpụ ya mụ ya ga-eti ewu ji jazi gbagagba ị na-alụrụ ọlụ ji mana ị na-alụ ọlụ usoro ihe bue m usoro nwanne m obu ga-eke ya nwanyị onye Swazi Ebuka tere onye Swazi nwanne Chukwu Ebuka ọdịdalụ ezi elie m ndụ n'isi ka m gwọta ebe nna gị nyere m 100 ọ bụrụ 50 nweta a na-ekwuru mmadụ na nkịtị anya kala ka ogbogu ọ na-eliri onwe ngwụlọ mụ na nna gị na-adị na mma eji nye emelụ nna eji m nna gị nwe emelụ nna eji m nne gị nwe emelụ nna isi welugoletu amụna abada alụ nwanne m ọ na-agwa egwu Jodu a na-agwa ayọ mbọdụ ijo kirijo ijo
Where's Ayoli? Two there. Where's Ayoli? Go. Where's Ayoli? Egypt. Where's Ayoli? Egypt. Where's Ayoli? Egypt. Where's Ayoli? Egypt. Where's Ayoli? As I let you so now. You can overdo you. You can overdo you. Nobody alone there now. Where's NNATA go? Where's Ayoli? Muna ndi egwu mu no na Delta. Edozu na okeka malo. Nana mu ana bo bolo megugu. Edozu na ogbo mu na ochichi. Na maaza. Ogbo mu na ototo mbalabia. Na ngazo. Ogbo mu na ewiye. Na ngaza kwani. Oye ile egi anowa. Neka yi etu emego. Asabu libu odogu. Asabu lagu na eyi egwu. Asabu lagu no na atu. Ike bulu no gbo na agu wa do no mba. Asa jole na no. Owo le yi ekene lo mu. Onyeka. FCD light. Ilusi ekene lo mi o. Sanu nya me na egwele o. Obu ni ilu ogbo lu. Nelu mo ku destiny. Oguta ka lo sa bana so yan le. Wa sisi. Oguta no ga di. Omo e won me zo chi iku na mo se ni bia bia. Oguta aka lo sa bana. Aka lo bana so yan le. Ogbo no ya. Emmanuel Ogene Kana. King of boys. Emmanuel Ogene Kana. Chima Konga. King of boys. Onye bi amolonwa o. Onye bi amolonwa o. Onye bi amolonwa o. Onye bi amolonwa o. Igwe mbokolo bia. Onye bi amolonwa o. Onye bi amolonwa o. Igwe mbokolo bia. Onye bi amolonwa o. Igwe onye bi amolonwa o. Because I want to see you, bidi. MC Sugar. MC Sugar. Ilusiana akwobe. Kenele mi ya choya. Ya choya. Yi wele ngwongwo na ngwongwo. Yi no wele ngwongwo na ngwongwo. Ezu ogbu ọkaite. Uwe mụrụ egwu. Onye akpọrọ Totik, igwe stamoni ọnụ ya. Wọ́n mọ ọ̀tọ̀wọ́ agbaga. Totik bịale. Nwanne mmanwụ Igbo. Christian, Moutili Dibi. No way leave on there, man. I know who man on getting women. Where's Ayoli? I can't have more God. I don't want them. Go take him now. Egoga. One day, Jogoga. Wabo. On your Malacode. Yabata. Where's that? You got Balm of Fuel on a motor. Come along now. Over the go. You go back on. Ona atombi eguiche obakala nolwa ogedo jack obugo manisi jele idezu na won no ba yoga obugo manisi jele airport
bugo manisi ya muwo bugo anebu mo anebu anyị bụ ana m erike nrụ ụmụnne m anyị agbakọba ọgwụrụ n'ogbu ogbu osisi ihe agwụmosi ahụ nene anyị ga-ahụ nene anana m odogwu anyị na-eji m ọbọ n'ọbụ gị na alụla anyị ise ya na tọrọ dị n'ezi onye jezi ya olu ibe ọdana m nwoke mmiri bịa ibe si na mmiri bịa unu zute m egwu ka na-etiri ise Isolibe Ogu ijele mọ. Isolibe Ogu ijele. Isolibe ijele mọ. Ogu ijele. Isolibe ijele mọ. Ogu ijele mọ. Isolibe Ogu. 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 Solibé, what the move will go on? I do know who go water. When I want to walk up, while I'm going to water, when you do like to get water, when you're going to go to the chicken. What the move will go on? Every Malachi. Walk on. Eje sudo telu na egu. One no dodge. One net to my way when he count. Kiduma Kofa Galosia Bana one day. Kiduma Kofa Galosia Bana one day. I ain't trouble one day. I ain't trouble one day. You can overdo you work. You better look at the alley. Morgan Diego. Una Diego Morgan. I can't believe it. What is for? What is the present for 1-1? I hope the coach is clear. Ubona above. We are the kids. What are those bastard? Wakaba. Yeah. Yes, you one neighbor, one name. I don't know. That's your legal no come. You do go when I mean what? You won't get you a little Peter. Niaga, boy, I mean. What's seen at me? Ego. Ego didn't even know. You don't know what you want. Come with you, what to go with you, Melamogo? Just a bug up and over the town. I know we'll over the Jella Gozi. What are not talking? What are not talking? Oganu Danam. Just a bug up and Google it now. Oganu Danam, Kiss Mohaba. You should go Calasiani. What are I talking here? Not over. What are I talking here? What about? Oga Wajon one. Boga Chotan here. The mother Chova. Woman never Patagon or who talk was at the hotel. One number 1 year. One number 1 year. One number 1 year.
EZE NWA EZE NWA odogwu egwugwu wase odogwu egwugwu wase osina tututu horeshi ni aga agba mewu ewu ọbụla ewu na-abụ ka mbụ abụọ ewu na-abụ ka ndị akpụziri na ẹni ya nyere m 100,000 na ego ewu EZE NWA ọsị na ọ ga-agbụ ya agwụ m ewu echi EZE NWA bụ onye boxers ihe ejiri ka ọ na-eme onye si n'ọdụ izu eme solution na-esechi abịa m egwu n'ibi ya ọ gwara m ewu ndụ mkpụrụ na o tiele 100 dị n'enu ya ọkpọkọla EZE NWA bụ onye boxers uwe ebula egwu ya nọ igwe solution na-esechi weza ayọ nli abịa m egwu n'ibe gị mbụ ịgwara m ewu ndụ mkpụrụ na abịrịmecha dedication etisiri gị egwu a emetara ahụ weze natago weze ayọ nli na m ga-eli ibe a dị iji nata nwanne m ebughị oke ọwa nze tụọ nnogwu Yes, High Chief Daso. Mumalani Henekene Kone Bundi Lani. Trophy. So equal solution exchange. We're going to one alone divide in Ambuema. If you are Melemata Moto, the Kali High Chief. Now Daso, one clip. There one bundle coated in a couple of go and Nambu. Thank you, God bless you one time. Trophy. I know who. We were never so to message. I will make good beggy. I am happy and any beggy. Ili Legorian Kekolmum Bossa, Marno ni beggy about 300. Balama was. I said to my milk with 1 year. Awesome milk with 10 years. Makandi Grina Perche Munezi. So we try to message. You will know who you tell 100 in the one alu, you tell 100 in the you got to go more bozo, more Ishocha, Ishinya Womobo. Where does you know Jack? EZE NWA, Mojolo would another go. And the material good not away. So I am a watching in Blessed. even the onion 100. Oh, yeah, Blessed only. You will search. When I did move a little wagon. You'll make a mouth. You'll make a balaco. Well, now. Blessed and Allah. Would you frame a mob? Oh no, Did you frame a melon? You know, frame a wine and that. He put the room was a long with frame. Joe, bring me. I don't want it. We had a well on Yami. When I can't know well, we only leg you know. I get to a miracle. Blessed. When you get a child. Onye gie na chaiche. Blessed. Onye gie na chaiche. Blessed. Onye gie na chaiche. Blessed. Onye gie na chaiche. Ijo. Blessed. Onye gie na chaiche. Ijo. Blessed. Onye gie na chaiche. Ijo. Blessed. Onye gie na chaiche. What name will go call one? That one. That guy, thanks sir. Thanks sir. Blessed. Ngano your sister. I will marry your sister. Blessed Dalo. If I'm not gonna be sure, Mamma. Oh, yeah, get away. What do you back?
Anebu mo. Bia. Odesu no keka male. Ije mo nangi. Ena no bwezi mmili. Kanje mudora nam. Kanje kanalo gata kulibo. Nabu wa loza. Babagala. Oja ata kulibo. Odesu no semu kanego. Oh, igiriba. Tambe mata nam. Kuduma ka ba kulo bo. Abata ba. Mado kanka si wo. Mado kanka si wo. Abakulo bo. Muna ndi egu mo kelele. Kuduma ka wa bo wanda. Otibi na mwa ushenyi. Neba uno mama otibi. Ebezu no semu kanago. Igiriba. Ezi otibi. Wa mo do meru. Wa sisi. Otibi onye nna. Muna ndi ego mo kerele. Ebezu no semu kanagi. Otibi na mo do megu. Wa do megu da lolo. Follow na boki. Follow me na boki. Follow me na boki. Na boki. Onya suwa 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 na boki. Onya suwa na boki. Aswa na boki. Ego ndi ọzọ. Nwanne m bụ oke ọzọ. Daalụ. Papa Lolo, let's go there. EZE NWA. Abuna piasa lige kuma mapera ko yelena. Imana abonjo dia. Acho ka meto bi gema. Ede happy. Shisho ako yelena. Shisho ako yelena. Waja be. Wow. Mo Lemo akoyelen waja be mo chumo yame akoyelen wa ba ya nemolo mi ba yelen waja me blessed oyego akoyelen fa yelen Onya ogwu ego. wo kunika akoyelen Blessed money. Wokunike, ugwo yelene, uwaja ahwe ya, wahu. Ugwo yelene. Ugwo yelene. Akaju. Ugwo yelene, uwaja ahwe ya, wahu. Nemolo mako yelene, uwaba. EZE NWA akoyelele. EZE NWA dezono akoyelele. EZE NWA ugoyelele. Ijo moto yelele. Uwa ba wow. Moto yelele. Uwa jagbe wow. Uno yelele. Uwa lo wow. Uno yelene,
Uwaja aloya. Wow. Ize akoyele. Uwaja abeya. Wow. Nemo akoyele. Iwele. Azania akoyele. Yomo tuwado akoyele. Azania akoyele. Ugoyele. Yishu akoyele. Wajabeya. Wow. Odogu eze nwa Nwachumele zobolo abụbụ ka anyị na-ata ụwa maka iwe ele na mọ akọnyele na ayi nweze akọnyele na nweze ayọli akọnyele na iyomo nweze nọ Yomo wasn't no aqualan, Waja Beado wasn't aqualan. Ugoyalan, Waja well. Under Collabo Kaineti. Collabo kaineti wasn't akoyele. Wow, nejeno, neneguo. You akoyele zubidon akoyele. Umwaja habe mbadi kezubi. Iyomu zubi wandem akoyele. I wish na bata akoyele. Waja ezo nyamale kodi akoyele. Waja be ado waho bum akoyele. Ayamale kodi abata Under Ayalendo Baku Uiloel Ayalendo Baku Uiloel Ayalendo Baku Uiloel Owelive Jizondo Nyana Dobo Owelive Jizondo Nyana Dobo Inena Dobo Laba Oyilebele Kachololo Inena Novolapa, Oyilebele Kachololo, Nebo Nayalendo, Baku, Oyilele. Well, we are here to go. As Akoyale, Akoyale. Akoyele dalo uche akalos akoyele akoyele ijomo akoyele hiwele uwebe oyi jazi uwo chimele de aswai Hugo Chimelede Under Kaina yonendo Kaina yego Kaina yonendo Kaina yego Ani anamu na ubaelu Ani
onye na-amụ na mmụọ na-amụ na ọnwa etiwego ọnwa amụ na-amụ si n'otiwego goranụ nwanne m nwanne onye na-amụ ka ọ bụ goranụ nwanne m mana ube ga-elugo ahụ ube mụ na-amụ si n'olugo onyami na-egwo na mmụọ na-amụ ọnwa etiwe mmụọ solomo nwụlịa na mmụọ na ube elu ekumeku nwanne m mana ube bọbụla ekumeku nwanne m mana ube ekumeku n'igbo ekumeku n'igbo ekumeku n'igbo mmụọ ekumeku n'igbo ekumeku n'igbo ekumeku n'igbo ndejenuo ekumeku n'igbo nenegwuo ekumeku n'igbo ekumeku n'igbo ekumeku n'igbo ekumeku n'igbo ise anda ụmụ Igbo be anya na ibe onye ezuru ka ọ na-eme ibe ezuru ka ọ na-eme ọ dị adị ya eze ọtọ ti ike na ilisi oke na nwanne ya mmanwụ teledivi ya kedu maka Joseph da ọnwụ ugboli ọna mmanwụ na-agwa gị ha ijogirijo eze n'oso n'oke nwada na mmụọ dumegwu ọmụọtawa akpaka isi igwe elu ugo bịa edezu n'ọja ya kpọrọ bịa edezu n'ọja akụ nwanne m ụnọ ọba ya na ụmụ ya niile ya kpọrọ chụ maka mgbala obe ya na m ga-etiri egwu nnata nwunye iwe ejuru ka ọ na-eme ọ dị achị arụ ozi nwanne m ahụ eze nwa isi welu ugonotu ugochi melete nata akọ ụgwọ ijije ka iji nata ugwu eze nwa oje mgbe enwere ụlọ egbetalụ ndị anata akọ eze nwa wedesu nọ okeka gbara mụ na ndị egwu m nọ laif ka nna agologo egwu mụ na ndị egwu m nọ laif ka nna agologo egwu goradụdalụ nọ ọ bụrụ bọndụlụ nye m eze nye m bọndụlụ anyị ake ya aka kedu mbọsị a ga-eji kazi mbọsị a ga-ake ya aka anyị ake ya aka ka anyị aka tata ihe ozuru ka ọ na-eme ọ dị azị arụ ego na-ekwu onye nwere ego na-eme mkpọtụ onye nwere ego na-aba ụmụnne m oji ego ji ọgwụ o nwere ego na-eji ebu ụmụnne m eji ebuka ụmụnne magnets our best gole give anụ ọkụ na-eju ọnụ onu m ekele gị oke nwada nwanne m ibe izuru ka ị ga-eme ka anyị gbalị fuelu ka anyị na ọgwụ Anambra ka anyị si wee bịa Delta aka ju oyi trọfi nye m trọfi
Yeah, we go. Where's the only? Where's the only? Where's the one more? Where's the one them? You see when you go over there? And you go more can I want I walk a mouth. One and you go more can I walk a mouth. MC Sugar. You should go out the milk. He can't show your mango. He can't see mango. You should go out the milk. Jagwa ndiasele kawa kwesisi asele izo mbuje mbo enata izuzu mbeto na mbo igwe solution exchange obele ga na ga akwụsị ka ndị nwere abụtugwo one nurse. That's why. You guys were na poku. Give on Nebuka, Robodo Ivo. Give Mochubuka, Robodo Ivo. I don't know Nigeria. Oh, good day, Jack. Now Mochubuka, not to leave me now. I don't know about you, as why I'm only out. Na poku. You get your most stockish. You get your more stockish. One more in here. You go to Gulu Chukwuma. Where does it know? I don't know. And the outcome in the woman. You see, what you go to. What's one number? When you make a lady, every engineer, Fidelis, updates. Equal updates. I remember, but I got to let go one. I got to. You get winning, Lily nigga, Chiayo. You go and let Mama never give up. I am Mama. No matter. Look at you. You go and let Mama know. Don't matter. You don't know Raka. I got to go. I got you. You upgrades. Engineer, I can't alone. On your man log, man, on your man log, man. Every engineer, Fidelis. Oil and Mabao, Fidelis, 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 oil and Mabao. What's one the more? Arab. Onume Keregi. Our best PA, Arab.
Odogu na UAE ya mawe ganage ezo tike wanne mu won zamo bedalo arabu PA mawe ganage otike isi welu were tu mo bo chumo ya mi eze ego ndi adam eze chi na gwara ogo kwaka ego no na obo arabu otike wansa oh and your come duluma oh and your come duluma nemo koza aya jojo nemo koko aya jojo nemo koza de aya jojo yo go go obodi ke mau karasiona obodi ke mau karasiona aya jojo nemo go obodi ke nemo ko sade aya jojo alaji da tata aya jojo alaji da tata aya jojo I don't know. Iwobo kaka ajuju aju mau garasiona aju mau garasiona ajuju ash you can you can Aramahu. What did you make of it? That doesn't know more. Never do, Jackie. You know who that doesn't know more. Oh, no, but when I met now, Anima, Wakamahu. Kojako, oh, you are good, and I call you are good, we are good. You are good, we are good. The good joy, and the NATO, the Kanje Kalasa, the good nature to Webuka, what does a number to Webuka, on go on. Odogun India, Ongo, President no. You work at them, Ongo, Ebu President no, Ebu President Mahu, Odogun India, no, Onyamena, Waribo, and Mawaka Mahu, President no, Onyamena, now work, Ebu Jijo, now work, President. Jazzy, they can nearly leo. Otisi atwaja kosi abiawane. Jazzy, mahu. Otisi eliaku kachu usi ebuto. Jazzy, oje wemo ubilina. Mahu. Oh, iwe guneme. Iwe guneme. Oya megugu. Iwe guneme. Oya megugu. Chukwuka eze nwaemo Chukwuka ma na-agụ egwu oyibo egwu na-eme egwu Chukwuka nwa mmịata na nwanne nwe dazono n'ọba Jack no na-ebubu magado dazono Jack Dembe na Walingo. Ash. I don't know, I don't know, easy way to go now.
n'ụwa ga-eji egwu ya bụ n'obodo egwu ibu onye na-em n'ụwa ga-eji egwu ya bụ arodogwu mmụọ bụla bụ ọganigwe afọ ndị anọ ya chukwu ebuka aka na m ọgọ anọ ya igwe eme igwe n'india chukwu ebuka aka na m ọgọ ọganigwe afọ ndị mmanwụ igbo iwe onye na-eme n'elu eji egwe ya bụ n'obodo onowu n'elu onowu ndị igbo nnu a onowu ndị igbo na-alụ iwe wezi n'eyi aka na-eme ọgọ na-alụ ngozi a iwe onye na-eme n'elu ụwa eji akọwa onye ọ bụrụ eme mma n'elu ụwa ama ga-adịrị gị ị na-eme njọ na njọ ga-adịrị gị n'ụwa Chukwugwe na-eke ọkụ anyụọ Chukwugwe na-eke ọkụ anyụọ Chukwugwe na-eke ọkụ anyụọ Chukwugwe na-eke ọkụ anyụọ ọkụ anyụọ n'elu ụwa ọsọba n'ilo m ụsọ a ọkụ anyụọ n'elu ụwa ọsọba n'ilo m ụsọ a ọkụ anwụgide n'elu ụwa ewute n'ilo m ọ ga-ewute n'ilo ọkụ anwụgide n'elu ụwa ewute n'ilo Chukwugwe na-eke ọkụ Chukwugwe na-eke ọkụ Chukwugwe na-eke ọkụ anyụọ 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 ọkụ anyụọ n'elu ọsọba n'ilo m ụsọ ọkụ anyụọ n'elu ọsọba n'ilo m ụsọ ọkụ anwụgide n'elu ewute n'ilo m ọkụ anwụgide n'elu ewute n'ilo m iwe onye na-eme n'elu eji enwe ya bụ nwa ya gwa iwe onye na-eme n'elu eji enwe ya bụ n'obodo ego arọ na-eji nji aramaka arọ na-eji nji aramaka arọ na-eji nji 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 aramaka arọ na-eji nji aramaka Chukwugwe na-eke ọkụ anyụọ Chukwugwe na-eke ọkụ anyụọ
Chukwugwana koko anuale. Chukwugwana koko anuale. Chukwugwana koko anuale. Chukwugwana koko anuale. Ezi nwanyị dị ụkọ. Aku anua nínú ọ̀sọ́ba nílò mo sọ. Ọ̀nà àṣọ̀kẹ́ ewúte nílò. Aku anua nínú ọ̀sọ́ba nílò mo sọ. Nọ́kú àwọn gídé nínú ewúte nílò máa. Nọ́kú àwọn gídé nínú ewúte nílò wá. Chukwuebuka n'ọkụ ga-ama anyị nata. Chukwuebuka gbedozo n'ọzọ akị n'ọkụ ga-ama anyị n'ọkụ ga-ama anyị n'ọkụ ga-ama anyị eze Chukwuebuka n'ọkụ ga-ama anyị. Ezi nwanyị dị ụkọ. Ị na-eme mma ibi melodi n'oge n'ụwa. Ibe onye na-eme n'ụwa dịka onye bụ n'ụwa. Arodo jiji, arodo jiji, arodo jiji, arodo jiji, arodo jiji, arodo jiji, aramaga. Chukwugwana koko anyị, Chukwugwana koko anyị. Onye na-eme ndị n'ụwa ejikwa onye ọ bụ n'obodo ogo. Ibe onye na-eme ndị n'ụwa oge eji ekwu ya n'ụwa. Ị na-eme mma ọ dị n'ụwa mma ka ga-eji ikwu iyi n'ụwa. Ị na-eme njọ ọ dị n'ụwa na njọ dị echeghị. Onye na-eme n'elu eji onye bụ n'ụwa. Ibe onye na-eme n'elu eji onye bụ n'ụwa. Chuga ichi okwu ọdụm egwu. Anyị ga n'obere oge ka ndị abụ tie. Obere oge abịa ọzọ. Ibe onye na-eme n'elu ụwa eji onye bụ n'obodo. Chidwa na-egwe ayọmbọdị nnọọ ayọmbọdị obere oge gbagote. Daalụ nne m daalụ lọlọ nne ya nenu nne anyị nne ka nne nwunye dozi n'ọzọ aka Nekane, ibu nekane. Uye do zag, kokoli malo bidiano. Uye do zag, kokoli malo bidiano. Ibu ye na malo no. Lọ́jọ́ ìṣẹ̀lẹ̀ àyìn náà, ibi ọmọ ayé ẹ̀wọ̀n tẹ́ ni ya. Àyẹ̀wò kọ́ náà nǹkan ìbẹ̀rẹ̀ ní ọmọ kàyà àbọ̀. Ekwuru si na ije anyị na ụlọ ya bụkwa n'ezi otu na ezi ọta nere ọma bụ ezi nkwọ. Enwekwa na tata anyị bịara na nke anyị bịa tata na ọma kàyà àbụ. Ụnụ ọ bụ ibe ọma kwuru abụ. Àwọn ẹ̀sán àṣìbọ̀ bịa ma ka ọ tọ́ ọjọ́ n'otu.
ka anyị taa anyị na aha Chukwu okike ọbịa ma bụ onye nwe anyị. Na onye ma wele mo tie weta mo no na mbazira ku basi ka chiebi Ole ma wata wana. Which is a great day to celebrate something brave, to celebrate something massive. To akuzamunna abunze biyohu landlord on average. Back to what we are saying. Bikono onye ga-eme video n'ebe atata ọ bụ na ị ka na-use Android phone ndị a na-enwe fingerprint n'azụ, kindly put it in your pocket please to avoid story that touches heart. God bless you for that. Maka na ị na-akpụchiere n'aka azụ ndị a need never today bụ ndị Samsgo na ndị odogwu parara na paracetamol ọkụ ịtọ na bụ ndị I needed. Thank you for being my instruction. Bulie n'uche na onye ga-eji na n'oge eji na akpọrọ anyị aka na agita today bụ expensive DJ Sky all the way from Delta State alongside with me personally, the CEO of Arobinago Foundation, alongside with the CEO of Obasinachi Yadami Group of Company, Egwu Ote. Imana Paul Nwako na-eti egwu ada, ma Obasinachi na-eti egwu Ote. Obasinachi agụgala egwu Ote arụma. Egwu nnukwu. Biko no ebe ọbụla ya nọ nne ya pụta ka mmene ka isi eme. Today is a great day. EZE NWA 2026. I hope that you are ready. As you can see, we are active 247. God bless you. One time, DJ. Thought that let's take the people go where they know and the way they know as well. Oh, no, me too. You are looking at the champion. But it's just a shitty ass. With the best with the cash. I tell you say I love you. My number one is you. Cause I'm feeling you. You are getting you. I like your knees get you. I want to see those of them. But in the Northern, the man in the I sent to one more intro. And the Anubas National Level, Kim Novas National. Because the other than the man in the automatic animal. Ono London, illegal, very good million. More than I would none of Buzo. No good morning from Natal, how are you? Even when they tickle, I know myself to equal, they got the name that more willing Gagas of little when Garanga. I will not send the bind them Meata than the bind out of my banding. Never got a one prize. Never them Meata, Bane Palau, Bane Manavro, Zon in the Kaibun. Covenant of the Lucane, Colonel Nugan. There's a no. William Luton and he opened in a manner which only gave me. My game looking at TikTok on the Tracy. There is in this special force, non way you go. In this special force, we never have done no one ever had. Obasinachi music entertainment. Obasinachi videos entertainment. Omoron Condren, where the Agorolumia. Honorable Tata. Because government, they return to give you return. And it is only open people with a woman now in the vine. Believe it or not, with Tata, very Chica Cabari. It's your contempt number. It's your commode Mego, Mauna Guara. The gentleman name, alongside with my favorite DJ Sky. One and the only specific DJ Sky. Today is a good day because of EZE NWA 2026. She EZE NWA
Nabti Bukas 2026. Don't worry, we are ready for you. No. So kataba bebe na America. Ademma kizi video na ndi mata bare bae to me jiwe male ndi ada hi bale ngori ba bakala bakala ni me ko do e ke ni ba ka ko da e ko na ma ko ba mu go yo go yi singa go yi afa na una ko du na no na me ki au jadi de ba di ko Sana mukuru sana ndefanya ndomi hata na dende sikiva kuna jigoro hata na lezi because kwa wale ndefanya ndomi hata kana lezi aronda paplas kudem magana lezi ojo sini na kwa ndefanya ndomi hata anamu kuruka yeka na kwa mwanaka kwa vangu etenya vasane mugumu jikuru Yes. No just said gonna go get you with this don't switch. Okay, okay, go. Because like a for a time even Naka kind even man up when missing there. Obedi all crop. In I can ligi. Obedi Obucha Bamongalago. I can go no. Because I am a person. Ko just no bo funde ba nyndoro machele. Basina ba guru no funde dali de veta ta boso. Badem pakas men nkowa. Kire ne ben we baba. Ndi ba nyndoro mo. Aroti bata kuno bunande ba ndem meta siganke no no. Do jeno. Mbana no. Mana like ka no from one no go nyoko na buna mu buru mosa. Anamu kwenu. Ozone, never dorm, I can do. What you know with me? And about it. Banon. I want to design the suit of the sample. There is the Makana Google now. I give you. Down on the valley. I'm making a moon. Yeah, in that Google Ziggy. And the van and Doran, I read my brand and then I talk with a son of Jora. There's an aka. Anambra none. Anambra none. Nigeria no one. And the NNATA NWUYE. I think I know what can I do no more. Every one matter one quality. And I even do that I think one. I will be one. And when I go even them, I did not have one now. I know Jana Mutangwa. Nam Noya Diluma. I'm not Noya Balloon. But what I will move here. But no, ni more of my motia. Cannot buy. Yeah? I know ya Diluma. I don't want to go to Gulani. Motia going. That touches heart. To avoid Nina, we are going to evaluate in Nakanana. And the billion to the government Abana, Ekoroka Blegodi Nangone, Okanagalan de Umuwani. Thank you for obeying the instruction. And then the one video, no use I tell. Nokia Tatatarata and Isimbi. Because there's enough what's in the Marna Bongo because I will go out and leave it. Man, we can use any phone fingerprint. Candleless
put that phone on your pocket now. Ngwa sinata na ojika ina ganero. Achalugo wana ndoto. Over to you guys.
Get me 1,000 naira note. Pay for your song on your welcome. Get me any man of your choice. Get me any man of your choice. Okay, love you. Love you, baby. Like it's a blossom. I'm not going to come to look at you and I tell you. Onye kwupụtara aka ekpe gị ga-akwụ nwoke ọbụla ịkpọpụtara. Nwoke ọbụla ịkpọpụtara kwụrụ ya n'aka ekpe. Nwoke ọbụla ịkpọpụtara kwụrụ ya n'aka ekpe. Nwoke ọbụla ịkpọpụtara ya apọsụrụ. Apọsụrụ. Biko no time. Karani bọ̀dà. Just speak on mic, no time. Asagala krage ayi. Junior kane. Ilu go why? Arabam. Ndubuna moga. Okay, thank you. Karani bọ̀dà. Karani music wabọ̀tì. He's a nice person. He's looking good. Okay, thank you. God bless you. Can I contact? Come on online and then I'll go to you. I'm also going on a chain. Can I contact? Speak on mic. Samantha. Can I contact? Can I feel the religion of the Can I feel the religion of the Hey, what's the little good? You don't want it? Yes. Oh, where is it? Oh, where is it? Oh, Can you speak on mic?
Uyelo kwa nawe. Speak on mic. Because he looks so handsome. What an hospital in Dibu. With the diligence. Monday, the year to my answer. Okay, big guy. I did not go to the Get this from one eye. Oh, moi. Si les Kenyans comme maman ya la so e patasia nega be ano. Applause for this guy. Can you feel when you here now? I need to put your money. Man, God happy. Man, God your witness. Because without witness, you get an adro classification. Men, you opening them. How can I go in the David? Company with the men. Man here now. What's on the promo? You don't him. Man, you don't him. No time. Hey, this guy. Ocho ijo but to born no malova. Okay. Nasi abang kupu kalau balas itu lagu apa? Bumbu siang malam itu kan ni mamu ngeri. Diko. Dan jadi di mana yang lah. Berapa ni misalnya kian na ini bumbu dia mana? Dan ni dia mana kian na. Itu begini bukan dia orang mana tu ini bukan dia. Jadi tanda ini ada yang mana itu. Kerana ibu dan jadi semua mana ada ini. Aku mana? Aku sih ada ni. Aku itu. Wajar itu ni yang mana? Bukan. Orang yang bukan. Ibu yang mana ni yang berumah ni. Bukan. Thank you God bless you. You can move. Prophecy. This guy. Hey, you were lost. You got to go to the this is my brother. I got to now you're broke. You got to this guy. Okay, ma. I need to go me now. Today of my cancer on the bishop. Husband and wife confirm. It's going to be good. Can someone say dog clap it? Okay, can you do what you do now? Prove me wrong, no. This guy like ego. And the honor is ego for this guy. Hey, it is ego. Okay. Yeah, what is fantastic? Opposite of fantastic is fantabulous. So can you feel when you hear now? Prove me wrong. I can prove you wrong, but okay. So this is the right time. Okay. Hey, there you walk up. After the open, another thing open. After the open. Prove me wrong. Prove me wrong, no time. Prove me wrong, no time. Fanja, landing the better visible man. Well, my family is so sick, and I'm going to win so very sick. I feel no one has any problem. Move on now to the grass. Thank you, God bless you. Thank God bless you.
na-elechakwa na-elecha ọ dị gị mma na-arụ. Na smile kwao. I like
So
Adam ka da nya da yoje aman yin apa mu kuna ngwe kana da no kan ko ni ko ni wa ko ju ko ni ko ni ba so die na ko kan ko ja ngwa na ya de ni nya na bo nwa mu ko nwa mu ai be mo bo ni ana ku die ai unu na ba mu ko nwa mu get radio video na ni ame onwo do so ba puta lu mu ka ka ni ewu ka na yo na ewu ka mo ja ni na ewu be ama mo ni ko ga mo around the fabulous stadium in Gaza, Brazil. Calling every now and then, I cannot raise it. You are arguing, I don't know anything in your car. Okay. Everyone, never was a better than you, but you must be here. Name of a Guinea and was in the bottle of Guinea. Oh, yeah, move to Canada. That's good. Between the contact we got one mother, so the bundle, we also the bundle in the iron condemn. We got one mother, sis, from you, from your contacts, then I tell you one, you got one mother 4. Your time start now. 1, 2, 3, let's go there. And they get somewhere white cake here. As a double counter, CC, please, whatever your attention is needed, no time. Because I want to have for you because you're not going to cake here. Double counter, CC, thank you, God bless you, your attention is needed. Oh, what's up? Open the banana, Bocona. They are doing the viewing. Another person. Whatever I have, please, your attention is needed. In the currency, please, we need the attention here. Bro, yeah. One other person. Non so Beke. Oh, Beke money, please. Chukwuma so Beke, whatever your attention is needed. Please come and join. Let us put this group down. Igwa, please, whatever, come and join. Alaba currency, Alaba money, please, whatever you have. Alaba money, Alaba money, whatever you have, come and join, please, go time. Somewhere, whatever you have, please come and join. Okay, thank you. Please come and join. As is your please, whatever you have. See the word to win, whatever your attention is needed. No one need your attention. Thank you. Whatever your attention is needed. Skin to skin. This guy, we're a very bad guy. Please come and join. Please let us stop this group now. Before I told me I want to kill here. And before I want to kill here, then the sum of 10,000 naira per each person to look to this hour I want to kill. Everything I'm going to do, no one can do it.
master of ceremony, 10,000 naira each. Transfer. A man natural manga for the sleep runner. How come money is in the fund of the Torah or less than half 10,000 naira. They get our work to go to Namuna or Gregory. So I can't tell you Namuna, I can't tell you. I can't tell you Namuna. Any program, fake money, fake transaction, video money cancel. Self-account of the bank. Okay, now? Happening with this guy, what happened? With this guy. Now, video, yes. Okay. And that's a wonder. The only people can know. Thank you, God bless you guys. Okay, I'll tell you one. I'm going to go out because I know this is Family in Nigeria today will be the 7th debate of August in the year of 2026. It's all the Motan 1 of the Motan 1, and yes, sir, that's it. All the Motan 1, yes, sir, no, that's what I need. Speak on mic. Okay, it's all the Motan 1. People calling me, I can use the one. Hey, my lord, the money in the top of Motan is I'm going to tell you, I'm not liking money. The general one came on the river side of the water. My open talk, I'm not giving them a dollar. Never a thousand. Come, my government, then I can't do your good. Then what they will do in the sun. It's a right time. Okay, now, I got the again. And as I'm 2026, to get that debate, final examination done. Congratulations once again. Over the tower, or didn't money from the mother to the Muyakamaya Nabi? Wouldn't it tell them one day? This is the right time. Over the tower, Babundi, and a bundle, and a bundle. All the people are very good. What your money are you very good? Prove us. And my guys, you're not dollar. They get a $1 for you. It's not for you. Oh, they're going to do it. Okay, no time. This is another song. I cannot remember who Balego. Repeat after me. Up now, Jesus. Up now, Jesus. Up when you come over Jesus. Up when you come over Jesus. Many going to get in Kata. Dinner, when they Jikata, Bolobos 7, Nemo August in the year of 2026. Now, Jago, when they put them down at the Amen. I bet you let go when they put them down at the Holy Ghost Fire! You open a gate with a little ammonia when we today. You never go from the local Holy Ghost Fire! Even in the gate with them and make it in the Holy Ghost Fire! Even in the gate with them, the Holy Ghost Fire! Okay. DJ. Please line. Please line. Please line. I'll use one, I can use your own one. Okay. In the count of 10, open and push on one that you go on our way here. Are you in or out? You are in. Okay. Nkawakas number 10. Okay. Diamond Tilan. As on 2026, you stand the message, Honorable, as on 2026, 100 children. Come on, do. One of them We can do it. Before then, Pampas the other. We got 80 children. They can do it. I tell you, we can do it. They can do it. You know what I'm about to buy them. 70 children. Okay, 40 children. So they do not embarrass me, you can do it now. You can do it.
say by then. All that. Oh, those 7 children. Come on. I will be. What do we can do? Oh, those 6 children. Come on. Actually, go can be. Come to run. A round of applause to them.
Hello? Apa tali sama orang orang roja tu, bemes, orang orang roja tu nyaram. Orang kan sound picture. Hey, come on, jadi kau. Malaysia. Original. New one, overall second. Block. I can't allow you. Okay. Even one year and a tata. Lebuka Edison. I will soon have no judge in Akawa. Nakaya no Natia. Nay, Wamakaya Tatia. He said, Uwama on your one, never tata. Who will even never tata. Nena na no iwa makoya bulugyo. Iwa makoya bulebuka na munyo. Ise aye busina iwa manye buka ebe. Emesi atata na stage yo. Just man. Eka lego. Awore wa yona gra wata.
Mana yezo. Oh, lene. Ebi guy. Ibene ni na toroto. Mana yezo. Ibene ni na toroto. Mana yezo. Bono obubi no obubi kene joli. Ayi be je na sa. Ebi no aka. Eje be ko je na mbobe. Orika amala mo jazi mbora wole. Oda ga ajaje mbo. Amala be. Awali na ko awala jazi. Ogolo yichi. Marezo. Marezo. Ogolo yichi. Dalu. Akana tuwazi guru. Marezo. Mbo taderia. Awali ile dalu. Okay. Marezo. Ani wo kwa azu mbegbo ya ga bia lebe oge. Marezo. Dalu. Udava kama mlinde kama dablamu aje kedudu Ainia. Acho para aqui moto toma. Acho para aqui moto toma. Ma tro ki moto. What is my Abna abuka wala maina wo anatali andanaka ameshauri akiaro. Thank you DJ Betala baki boka na batia kama kwa bosi baba malona dava so like go ni na bo oche baba ba lo ma ri baye na beza mo before we move on next step ogede wa bele thank you no good answer ija lu kale ni mo wala ja go Akina kita buala ya buala ebi Ana bare kene mun. Yeah. Iko ngo eti nyazelo. Eze nwa. Awa no chimwete. Eko nimi na meta na liwa makono. Imesie nne na ọganiru gụgidi ibe akwa iwe nwe nwa ogologo ndụ ewu ndị ọjọọ adịpatara ewu ndị imesie taa na ọganiru gụgidi na-abachi nwoke ebe ekele anyị ikore nsewa Ogun na ni mano no amali that time I na Jehovah Witness if you don't catch you no gba bagaga obala ebi bu prodigal son na gina duke na chuma at that time I am agwa obaka wa chuna agwa ego wa ga buta ona yabi ka ga agwa na abani a ga bana yabi taro wannan sai wa ju ka gwa ya mbana mbana di go gwo oza di awaka normal na bawa oya gutalia una baka na na baza mwa osna mana bilono dia mana bilono dia suda makani na ana barani na balaba keriwa ka baza aga kana za go kudansa ini sikacho ai kana ligiri na azama tu kalida je kana likala Ebu
Chukwuma Udenze believe them ma. Ebuka bali transfer 10,000 naira. Osino na galasa mwa. Nebu Ebuka ipia. Obala agwe transfer 10,000 naira. Osino na galije na ndipia. Maka mama ngata mwani mana matata. Keriba magwe Chukwuma Udenze. Igba mara na genezi wa malago. Enu alusika na genezi wa talawun. Wa chogwa begona bara begi lisi kowa. Keriba magwe na tanacho Kenya. Ai. Asa nwa igba maru di wiki. Butama ma aka na umma igba maru di onu. Oni kikara butame aka igba maru di chapo. The weekend I can end the maru. Over the bay, Babuna can have my super can have maru. Make another one, I'm not doing good. I can a good. They are pizza food. They know that we are not going to get paid for this. And come on, Car Roger Polo. Get over the guitar. Where Manama Kaki not never. So can I even when he came one digina? Caribbean, over the Holigi. Nablon gets nano, Marezo. I am like getting a yes, the line I am with the Gidan. I am Rora. Dallo. Okay. Thank you so much. A big also there 20,000 naira. Onye wazeli abu oguru kawa chuda. Na bi better si bagaba. Ebi na daily. Ebi na chukudema. Chukwa kwa gada ni barata ka unowa. Aincha bina kampombo. Aincha na je kwa lembo. Ba ka wa chuda bo bina kampombo. Before bina guda yami. Yami waji je ni gwe ko ji ka mara. Oguru kawa chuda. I can have a green now. I see that the one day who go again. Oh, my God, again. I saw again. Then I took Rapokaka. This is where we come and get you a woman. Anima, I said, dear. Edima was an uncle. I am with the Babka Suno. Also, I will go about not a 1 year. Remember Babka Suno. Is come la rob ni ka bugi ko maro na kana ro hum maro. Aha, kata ke da lesson na go ki ma. I kana ligin na bu ka da suno. Mama abala kana ali se wa abi cho no maka iki ji boye. Maka kele guli ka kele gelu se wa mo cho. Oni ja bugi no bu adro ge ma. Ni wali ke na kiti bu na ga bugi ni mo no. Ebigi. Ba si da ba re na le zogo. This way we do about it. Got to go. Much of go. Anybody go go. Anybody one number. Oh, 2,000 bomb and Mabia. Eh, 1,000 naira bomb and Mabia. It bomb with 1.5 for Mabia. How about you 1.5 for? Nobody had it up, ma. If you take it out, get out to 1.5. You got me remedy. And a big amount of bomb. The
Hey, network. Mama na like like a man mo I can live in Ikaburugo. Honestly, this is not bad. And I put it you never go to one of them. You never
Gọọmenti ọ na-egwu ọ na-abụrụ ga-esi si abeliv na alụrị na ọkpọrọ nke dị aka onye nwere gị. Son of ancestor, I came back for your brother. NNATA NWUYE kind of life and the rest. Smile always stay my face now. Bad man smiling Bob now. So the whole key category now watch out when you walk past the now no one someone broke it to the limit no then how when we go on what you do where I walk it 2-5 I'm over in I know more very well, but I made it in May buy a leg. I will practice what Naga. I can't Tiana camera can the around. Do I respect? Tell come down, come with them wherever it's your man.